asị m ka anyị jiri nwayọọ wee banyebe obodo a bụ Burkina Faso, maka na obodo a jikwa n'iwe wee na-achawapụta na nke ikpeazụ a. Mpaghara West Africa ejikwa n'obodo a wee mee ọnụ n'oge eteghị aka, maka na President fa bụ Ibrahim Traoré jizi nwayọọ wee na-ewebatazi development manufacturing factories n'obodo a. Obodo wee jirikwazie nwayọọ wee na-achakezi. A sị na mụ eji nwayọọ wee banye obodo a, mana ọ bụrụ na ị nọ n'obodo a na-akpọ Burkina Faso, achọrọ m ka ị drọpụọ kọmentị gị, maka na enide m ndebe anyị, enide m mbanye obodo a ka m fụkwa ndebe anyị ka fa kọwatakwala anyị ka fa si eme biznes n'obodo a. Na mma atụkwanụ down na the capital city bụ Ouagadougou ka m bịa fụ ndebe anyị. So ị bụrụ onye be anyị nọ Ouagadougou na-eme biznes na-azụ afịa ọfụma, drọpụọ kọmentị ọ DM ka anyị wee mara ka anyị esi wee metie ka m bịa.